anọ n'ezigbote mwute ọkwa sị na ya anaghị atụ vootu ọkwa kwuru na ya dị atụ vootu kedu ibe ha oduru elekshọn afụfụ niile anyị tara kedu ibe ha oduru ya nụ ndị IPOB ha odukwara ya nke a bụkwa Nnamdi Kanu ha oduru ya nke a bụkwa ndị Biafra m ha oduru ya a ga-asịkwa na ndị IPOB kwuru onye apụtara ja tụ vootu ka a ga-asịkwa na ndị otu Nnamdi Kanu kwuru onye atụ na vootu ọkwa atụ na vootu presidential election ka anyị na-eche rizọtụ ya agwara m ndị Igbo onye ọbụla na-alụ ụlọ n'ugwu Awụsa alụ ụlọ na Medigiri alụ ụlọ na Kano alụ ụlọ na Lagos sị na ya nwere prọpati onwekwuo prọpati o nwere ndị a jikwuru ndị Igbo were mere ohu ọkwa atụ na vootu onwe gị na polling unit Peter Obi win mana na ya na anyị be anyị na-ekiri na-akpọ na rizọtụ ọwụkwa vootu anyị na-eche rizọtụ rizọtụ ka anyị na-eche ndị INEC ka ha nye anyị rizọtụ ndị Igbo unu afụgo ya ọkwe kwuru na ọ na-aweru na n'oge kampen ndị Biafra ma asị si emene nọ ndị a na-ekwu okwu Biafra mgba ji eji ewin were na okwu Nnamdi Kanu were na ya wee mere ihe mana ihe na-ewute m na ndị nnukwu mmanwụ niile ndị nnukwu mmanwụ Chineke nna wetara ka o ji were zọọ Igbo ka o ji zọọ Biafra na-agbalụ ndị a na-emegide anyị odibo enweghị m okwu mana anyị na-eche rizọtụ ka a na-eche mana were na okwu Nnamdi Kanu were na emere ihe na nwanne ụlọ ọ nọ na sel o nwere onye na-akpakwanụ kwasị anyị tụọ vootu odeji dị m na ihe atụrụrị vootu ị na-asọpọtụ isite emere nke a ọkwa sọpọtụ na Peter Obi ọkwa ya dị na tụọ vootu rizọtụ ka anyị na-eche ka Chineke gozie ụmụ Igbo niile pụtara n'igwe tụọ vootu a gozie ya utu Naijiria niile pụtara n'igwe tụọ vootu a ọ bụrụ na ha sị na ụfọ anyị adịghị ile ha gwara anyị na chi anyị na-efe adịghị ike Muslim tiketi ọ ndị na-akwado icheni mana ibe anyị na-ekwu na ibe Aba bụ n'obi mee ọ ga-afụkwa na egwu a ji adakọ nnukwute ekwe ndị pụtara bụrụ ekwe nke ha na-aja akụba ka Chineke gozie ụmụ Igbo ise